Primary and Junior Secondary School. Primary and Junior section.
Anu kuma da yin. Aha, jẹ́ ọ̀tún PG. Lábẹ́ ìfìlẹ̀ ego, yà náà máa méjì àjọ àbẹ̀wò. Aha, Jìbẹ́lì Ráyọ̀. Jìbẹ́lì Ráyọ̀. Lẹ́nu ẹ̀ náà jẹ́ búrú àti ilé ayé ẹ̀ka. Lẹ́nu ẹ̀nu. Lẹ́nu ẹ̀nu. Lẹ́nu ẹ̀nu. Wọ́kẹ́ ẹ̀bùn náà aga. Wọ́kẹ́ ẹ̀bùn àlẹ́ ebu àlẹ́ ebu. Wọ́kẹ́ ẹ̀bùn àlẹ́ ebu àlẹ́ ebu. Ànàbá làbá. Ànàbá làbá. Àdùkwa ní ìzì. Àdùkwa ní ìzì. Àdùkwa ní ìzì. Àdùkwa ní ìzì. Ìtẹ̀wé ní ìzì. Yínà tí ìgbà náà bá gba ìtẹ́ ní ìgbà pàtó. Yínà tí ìgbà náà bá gba ìtẹ́ ní pàtó ní ẹ̀. Èmi lè wá òbí kéde òkèta òkèta àbá ìtẹ́. Ẹ̀yẹ̀. Ọ̀gá Chisa. Ọ̀gá mi kò ṣàgbá. Ikọ̀ ndị ọbụla gbalụ na NFO n'agalaba nke Igbo. Ekwe ma ndị wele oke n'ọgụ otu gaa na mbụ. Wele. Ebe emeela akwa nke ọzọ. Wele. Oke n'ọgụ o ji aga bụ ka o ji aga. Chetakwa na traụza dị n'ime. Iyo. Ekwe na akwa na-adọkasịa. Iyo. Ọsikeeti ka o yisi. Iyo. Were nwayọ. Onye na-emekwa ego. Chineke my God. Onye na-emekwa ego. Ibe o chọrọ ime bụ about time. Hey! Dawanụ. Chineke mee. Jawanụ, ekele ndị ọzọ. Ya na mmanụ ndị Igbo na-agba gị. Ha na-abata ọgụ. Chela ndị Igbo na-efu. Etekwa ndị Igbo gbara m. Eke ka ndị abacha na-agbawa. Ihe ya, oke ihe a na-agba na mgbata ta adịghị adụ. Ọ bụ olu na omume ife aji maka enwe guzogide ya. Ihe na-aga hụ na-ede ka ezi ọyọ ọtara ụwa ka ịba ama na ime anụ onwe ilo. Akwamokwule. Egi na-aga na-ede ka ọyị. Ya, ọlọ́bàtà ọlọ́bàtà jẹ́fù PG. Jẹ́nu kò lókèlè PG. Ya náà wọ̀n ndị ọzọ, jẹ́nu kò ekwe mgba. Ya, a ga-akwụsị ụmụaka ka eji ekwe mgba. Ọzọ na-eri akụ. Onye nke akwụlụ. Ude wee bidozie. Ya bụ ekwe mgba kanye elu ikewelo iya. Kewesha na-ekewe. A na-akọwa chọọchị na a na-aba mba. Ekwe nwayọ na nkụmadụ owe kọta. A na-ekwe mkpaike. Ọ na-apịachikwa ose. Nke alata ashịla gị ike. Nwata ashịla ike. Ọ na-apịachi ose. Onye kụziele mgba. Ikwe nwayọ. Aka kolo. N'elu na okolo onye nke a mepuo aka. Nwoke ha gị n'elu. Aka. Nnakafe ekwewu. Chairman. O ji onye nke a n'ọrụ. Agwọtụlụ mbe. Ọ tụlụ okpokolo. Ndị ọbụla gbatalụ mgba.
Ede wuna balo mba, ya no fukuti. Aya, ija hina re ta ho jibo ya baba. Ya. Aya, bila ka go sele. Ya ko ti ga lo, ba ko ti ga lo. Ko go lo fu. Aya na bi na me ko. Ko go lo fu, jawo fa. Oh, goodness. Ọ̀tàlùjẹ́ ego ni ó jẹ́ àtọ̀ ọ̀nà àná.